In that day, said the Lord of hosts, shall that nail that has been fastened in the sure place be removed, and be cut down, and fall, and the burden that was on it shall be cut off, for the Lord has spoken. Ntu that nail onye ilo were jekudo n'ebe olileanya family gị dị. Ntu ahụ onye ilo were jekudo n'ebe olileanya business gị maọbụ ezinụlọ gị dị. And the truth about ihe akụdoro ntu bụ na ebe ahụ akụdoro ka ọ na-akwụ. Ejekudie na nkwụ ọkwụrụ ofu ebe, mana Chineke sị na ntu a ga-apụ n'ọnọdụ ya, ntu a ga-adapụ naanị. Ọ ga-eme ka onye ahụ akwụbara ofu ebe for a long time make better progress. Ọ dị na Isaiah chapter 22 verse 25. The nail which the enemy has fastened on the sure place, that's ebe ahụ olileanya gị dị na ihe ọma ga-esipụta. O webụla ebe a ka onye ilo je were ntu kudi ofu ebe. O nwere alụsị anyị je mebie sometime ago n'Obosi ebe 2009 or 2008. Iwe efu ebe ewelu ntu kudosia afa ndị mmadụ. Ọ bụrụ njakịrị onye ọbụla bụ onye Obosi maọbụ onye bi n'Obosi na watch this broadcast ga-confirm ihe a na-ekwu ọ bụ eziokwu maọbụ asị, because o wuru ewu. Ewebu na-ede afa mmadụ ewelu ntu kudi ofu ebe n'ukwu osisi, n'ukwu akpụ. But by the grace of God, anyị bịa wepụ dị ntu, anyị wepụta akwụkwọ a mepe ene n'afọ onye dị na ọ bụla afọ onye nọ na that village, ọ bụla afọ onye people mara onye ọ bụ. Ọ bụrụ nke arenji. Mana ozi nji bịa taata bụ ụbọchị nke mbụ n'ọnwa mbụ. This is the first day of the new moon. Bụ na ebe ọbụla mmadụ ọbụla, ọ bụ nwoke maọbụ nwaanyị, welu ntu jekụpado olileanya ebe olileanya gị na family gị si abịa, na ntu a ga-adapụlili n'ọnọdụ ya dịka okwu Chineke si kwu. Achọrọ m ka ị pịara maka na share button. We are going to sound prophetic tonight, the first day of the new moon and the first moon of the year. The first day of the new moon and the first moon of the year. Aga m akọbala gị kụzibekwala gị again na ọnwa na-apụta 13 times. Agwago m gị ya, mana ihe anyị na-achọ bụ ka anyị si n'ihe ndị a niile wee na-enweta solution to many problems. By tomorrow you will watch a place in God dedicate duplex today. Or one of us here can dedicate a duplex here today na Anambra State. And I'm Nankegi not on the way. No power of darkness will be able to stop it. I have said it countless times that now every problem has a solution. Niye that problem ji kabulu problem bu inwetebe onye na-aghọta ihe na-eme na mmụọ. Inwetebe onye na-aghọta spiritual things. That problem will remain a problem. But by the grace of God, site n'ije ozi anyị na taa bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ, that problem ga-enweta solution in the mighty name of Jesus Christ. Ama m n'idebego your honey ready. Ama m n'idebego your salt ready. Now, I told you the other time, now so many people ma ihe ha na-eme, mana ihe na-eme ha na ha na ha aga n'iru n'ihe ahụ ha bụ professionals bụ ihe ha na-aga akọwatanwu. Let me repeat it. Now so many people ma ihe ha na-eme, mana ihe me na ha adịghị aga n'iru n'ihe ahụ ha mara ha na-eme is what they cannot explain. Please don't wait for me to beg you to share the broadcast, please. And
because every problem has a solution, you need just directives. You don't need to give money to anybody for deliverance or for breakthrough. You don't need to pay anybody. You don't need to sow any seed. You don't need anything. All you need is knowledge, because knowledge, they say, is power. Now, and the word says, na ntu yabuntu enel na ntu nka kudo n'ebe olileanya gede ebe ahụ family na-enegala anya, ebe ahụ olileanya ndị ezinụlọ na-adị, maọbụ na business ya iji nwere hope n'ebe aka ngozi Chineke ga-esi bata na ndụ gị ma ọ na ezinụlọ gị. Unknown to you, na onye iro were ntuku dị somewhere. Okwu Chineke wee bịa tata sị ka m kwuo na ntu a ga-apụ n'ọnọdụ ya. Tata bụ mbọsị mbụ nke ọnwa mbụ nke ọnwa ọfụ ka anyị na-ekwubi okwu a sị na ntu a ga-apụ n'ọnọdụ ya. And dịka ntu a na-apụ n'ọnọdụ ya, onye ahụ akwụbara ofu ebe ga-ebido gawa agawa. Do you know that there are so many people Igbo, that is may travel, ndị ezinụlọ ha mana ha apụrụ apụ, a na-enwe olileanya na nwanne anyị broda anyị bata, hey broda anyị nata o change ọnọdụ family anyị. Ndị a niile na-hope on their brother may not even know na their brother ebe ọ nọ na ọ na-afụju anya. Onye ahụ ha na-echekwube na ihe ọma ga-esi n'aka ya bịa, o mekata ka ọrụ ihe ọ na-agabiga, problem carry. But I want to say it today, unless I am not serving the living God, any member of your family may face stagnation. Equal forever. Oh no, one between this new moon and the next new moon, go get the experience here and progress, and no power of darkness will be able to stop it. In the mighty name of Jesus Christ. Even if there were kingdoms of darkness, na bamba, sinonya haga half them. I want somebody that is watching me here to say, the God of heaven will prosper us. Can you say it with faith? This is new moon when you make declarations. This is the day of the new moon when you make declarations. Can you say the God of heaven will prosper us? Can you write it in the comment section? The God of heaven will prosper us. You will get there in the comment section. The God of heaven will prosper us. Make this declaration. Make your intentions known. It's the first day of the new moon. Make this declaration and believe it. I told you today, I went to Oketiti to dedicate a mansion built by one of us here, a follower on this page. He insisted I was there. You watch the video by tomorrow. And I know that good things will be seen in your hands. Good things will be seen in your family. In the mighty name of Jesus Christ. Have you made that declaration? The God of heaven will prosper you. Even if Nakubago go for a long time. Even if Nakubago go for a long time. But the word of God says, Nantua gap on ono dia. Nantua honilo jukubago for a long time, gap on ono dia. And no power of darkness will stop it. Nantua honilo jukuba family go for gap on ono dia. Nantua honilo jukuba business go for gap on ono dia. Nantua honilo juwapatoba at manwa mado, gap on ono dia. In the mighty name of Jesus Christ. I have deep things in Gemetuakata. I told you that ignorance is when you don't know what you are supposed to know. Observe ignorance. There are things, solution to problems. But imaro, ina achua na bayari. Imaro ni hii neja achona sokoto, jina sokoto. Little things that God created, that God made available for you. Okay, what are problem solution to your problems? One of them be your tongue. One of them be your tongue. If you can make good use of your tongue, let me tell you, the God of heaven will prosper you. Tell you if I need to get me the honey, Dinamoto.
hope you are still following me. The God of heaven will prosper you. The God of heaven will prosper you. I have told you, now one of the things Chineke give you your tongue. Can you now please open your honey? If you still have your honey, because I told you to expect the new moon and get the honey ready. Open your honey. Take a little of the honey, just like obele honey. No, take a little of it and make this declaration. I would tell you more about this if you are new here. Manama na onye obodo na-esonye our broadcast na bro a new person will be you have known by now nekwe ihe kpata anyị ji eji honey ekpele nekwe ebe anyị nwetara ya na Bible nekwa the Bible is our manual. Now if you have taken the little honey, now open your mouth and make declarations that whether the enemy likes it or not, that the God of heaven will prosper you. Open your mouth and make that declaration. I told you that your tongue be one of the things that God made available for you to bring solution to your problems. But things will not change because you've not used your tongue very well. Things may not change in your life because you have not used your tongue very well. Share the broadcast, please. Share the broadcast. And the God of heaven will prosper you. Remember where we started. The nail into that the enemy has used to keep you at a place. Into a honilo welu. Jekupado odemago fuebe. Oku Chineke gwam na Isaiah chapter 22 verse 25. Na ga eme ka ntu asi no di apoa. Reason buko onya fa akubalo fuebe we gaba. Reason bukonya fa kubalo fuebe we gaba. Therefore I decree as a servant of God, Dickie now watch him this new day, the first day of the new moon, that every stagnation in your life is over. Every stagnation in your family is over. Ana mekwe ni sigi, ana mekwe ni sonye ezinu no governor. Otu ye kan na yo na kagi. Nyere maka piaka na share button. Every stagnation be equal for a long time. Every year Obi is a boy. Uma bobia. Ije na akpati yakwu ya. Ifo akwa oji eme ashebi. Nke oji melo nya ashebi. Nke oji ashebi nke blue, ashebi nke pink, ashebi nke purple, ashebi nke yellow, ashebi nke white. So akwa oji emelo ndị mmadụ ashebi. Sister Nwesi ka njua go. Mmadụ melo ga ashebi this year. Oaru. So also ike na emelo ndị mmadụ ashebi. Emelo go nwa ashebi ndị na-elo onugbo ga-ana. Brother ebe ọbụna alụrụ ụlọ a na-emepe ụlọ ije rie ṅụọ. Ichefuo na onye na-nwere agwụ adịghị ife eji ma agwụ. Ichefuo na onye na-enwere agwụ adịghị ife eji ma agwụ. Ịbịazịa na onye a na-emepe ụlọ irie ṅụọ, onye ọgbọ gị na-emepe ụlọ irie ṅụọ. Ka mkpasu ụfọdụ ndị mmadụ iwe ebe a. Na onye ọbụla lụgo 40 years. Ma o nwere ife o ji aka ọ na-asị na ọmụ mere ihe a, ọ nke a ka eji mara m. Onye afọ dịkwa m ka onye ahụ ka a na-asị a fool at 40. Akpacha m anya chọ ka mkpasu oge iwe. Mkpasu oge iwe ka iwe nwee ịnụ ọkụ n'obi. Ị ga-eji soro nkwubi okwu a. Na Chineke nke eluigwe ga-eme ka ihe gara m nke ọma. Ma soro ekwensu ma ọ bụ na ọsọrọ ya. Na Chineke nke eluigwe ga-eme ka ihe gara ezinụlọ m nke ọma. Isokwa m ekwu ya. Ma soro ekwensu ma ọ bụ na ọsọrọ ya. Na Chineke nke eluigwe ga-eme ka ihe gara mụ na ezinụlọ m nke ọma. Ma soro ekwensu ma ọ bụ na ọsọrọ ya. In the mighty name of Jesus Christ, the God of heaven will prosper you. The God of heaven will prosper you. Ipu ana olu oyibo ndị ọgbọ ga na-emepụta ife imekwa na asị na adịghị ka ibe na-ewe iwe. Adịghị ka ibe na-ewe iwe. Ikekwa nwe ndị ibenyelu ncha awụkarị egbe gị na-arụ. Ndị kụziri ụzọ na asịsị gị gasiwe ike. You are now behind.
But I have come to give you a push. And I'm making a push today. Iman was it behind. In the mighty name of Jesus Christ. Iman was it behind. This is the first day of the new moon. Maybe the door has been closed against you. Because the Bible says, on the day of the new moon, that door shall open. Open in a sonyam can we mandi na class here in Kita. Open in a sonyam there na comment section. Eba Bible gwa gisi, on the day of the new moon, your door shall open. If you have learnt it in this class, on a day good day of the new moon, there me na comment section. Ebe called na Bible. Ebe ka Bible ku no bosi onwofo ga aputa ka uzo ga emepe. Onwofo we putata nwe na se ka uzo ga emepe. Ka onu uzo di mma ga emepe, ka onu uzo di mmezi no ga emepe. In the mighty name of Jesus. Asi na ma akwusi ofu ebe. Ndị akwụbala ofu ebe, ndị na akwụbala ofu ebe biko na pilo na maka na share button. Ndị na akwụbala ofu ebe we me na file this no ka ga-asị na onwe ezi olileanya dị na ndụfa. Ụzọ ahụ emechila akpọ ya everlasting door. Ebe ihe bụ everlasting door. Everlasting bụ na otu aka ọ ga-adịzi forever. Nwe ebe kasị gị na-asị. Asị na akata dị ekwokwu na nnempi. Even if they have concluded no otu aka ọnọdụ gị ga-adịzi. Even if they have concluded no otu aka ọnọdụ ezinụlọ gị ga-adịzi. I have come to say it is not true and it cannot be true. For the word of God says, lift up your heads, all you gates, and be thou lifted up, all you everlasting doors, for the King of glory shall come in. Oh, be silent. Thank you for that. Ezekiel chapter 46 verse 1. Ezekiel chapter 46 verse 1 says, on the day of the new moon, that door shall open. And the book of Psalm number 24 says, lift up your heads, all you gates, and be thou lifted up, all you everlasting doors. Everlasting door. Uzo emechi wesi no everlasting na mepe. Uzo emechi wesi no everlasting na mepe. If you didn't want to bambo ye to ye, ebono kono. Esopagidi na muo, ono katosi oni chakwa relocate to Aba. Tupo na land na Aba problem akaria, ubido kwa nisi ebe okusi. Brodo kwa gogi, no do necessary, you relocate. Because the other guy get bino, no nature. The other guy go from nature. You went there to located to Lagos. Each of when I'm one making here, but more when we man in Nesumgi, when we man in Nesumgi. It other abamoto before you know whereby in a John Odunia. The person Bukaichi Yatagadazu. Let us deal with that demon. Let us deal with that demon. Let us speak liberation upon your life. If that you may not have reason to relocate again. In a labor affair poku, in a labor here shoe. Because now we're into, because now we're into, only Lord you could do business go for a bed. You will not katasi, mbana shoe abroad akalakam, come change it to Ahiakwa. He said you got to Ahiakwa. So far na destiny mother, and they go fasting, nailed at a place. Imi get here. He also gets here, or the katakwa. If of that near Maria Bona Zwahia Boku, Nemoku Bona Zwahiakwa, Onyabu when we manenu, Nesumgi, when we man and Nesumgi. Of one the same thing can Nemekwa. Obro relocation can Obro the best thing. Obro change business with the best thing. Come on, now you speak freedom upon your life. Somebody, if you are following me here, take that honey again. Your honey. Take your honey again. Then take a little of the honey and lick. Now, now, open your mouth and pass this decree and said, somebody help me bring in I with a Bible backup honey, because I want everything I name
Ka enwe Bible backup. Ka enwe Bible backup. Ka ma no bro fetish thing ka na-eme. Because na ihe gbasara new moon na many of us ama bro na ọkwa n'ụzọ Chineke debe anyị ga-esi na-enweta ọdịmma. But mgbe anyị bido mewe so many people chọpụta ya, ana m afụzikwa ndị pastors na-emekwa ekpele new moon na Facebook. Fine. It's a good one. The important thing bụ na eme ka ndị mmadụ si na ya baba na ọdịmma. New moon, the important thing na eme ka isi na ụbọchị mbụ nke ọnwa ọfụ ka ndị mmadụ si na ya baba na ọdịmma. I'm happy no the testimonies anyị na-enwe iji gosi na ọ bụrụ na nkịtị ka anyị na-eme ya. Onwere onye anyị na-ana kọbọ, onwere onye anyị na-ana afọ. Anyị adananụ mmadụ ego ọbụla. Ka njikwa kịta chetara gị onye ọbụla na-agwa sendịrị gị meseji na anyị na-eji ọfaneji na anyị anakwa ha na mmadụ ego, onyinye ka anyị na-enye mmadụ ego. And mark it that any preacher, any prophet, any pastor na-ayọ mmadụ ego abroad nke ozikpo counterfeit ka ọ bụ. Any pastor, any prophet, any preacher na-ayọ ndị mmadụ ego bụ counterfeit, ọ bụrụ original. Now 1 Samuel chapter 14 verse 27 and 29. Some onye del mi akita bụkwa December ọ bụ Silas. Then Chinedu eze na-esu ya. Anyị nwere ezigbo mmadụ na class ya rinne. Now that place Bible say na when Jonathan noticed that his father brought an oath, and the Bible says he was not there when the father brought the oath, but mgbe o binite etolitezie ofu that na onwekwa iyi ebubata na-enye nsogbu. That is 1 Samuel chapter 14. Bible say o wee chọkọta solution imiyome o welu mkpanaka o ji n'aka wee je tinye na afele mmanụ aṅụ wee lachaa n'ọnụ ya. Bible said and he had a positive change, his countenance changed. The other translation said his eyes were brightened. I can have brightness in your life, I can have brightness in your family. Now open a letter go this honey, open all can talking on, open all that talking on. Come on, take a little honey again. Take a little honey, take a little honey again. Take a little honey again. And make this declaration and say, I refuse to be stagnant in life in the name of Jesus Christ. Or I say it. I refuse to be stagnant in life in the name of Jesus Christ. Write it in the comment section. I refuse to be stagnant in life in the name of Jesus Christ. The Bible said the power of life and death is in the tongue. The power of life and death is in the tongue. Owunandu dilenaka. Refuse to be stagnant in life in the name of Jesus Christ. Say it and believe it. So many people, this is stagnant kita. Stagnation, so many people, not even those people now watching me back. Ndi rapu village hapo. Ndi rapu village hapo ka haje patego. Mama hanaona village na enwe hope. Mama hanaona village na enwe hope. Na nwe jebeli patego. Some mothers gejedo je bite mmadu ego. Ka we me one or two things. Na gwa na nwa mbata ka o wetazi ego ka nkwuachi gi. Without knowing na nwa because na ewelu ntu kupado somewhere. Kupado big business somewhere. Kupado destiny somewhere. Iko kwa bola afia ka eji. Iko kwa bona achitala aje ebe ozoro okwu. Because na wickedness ana practice in Africa. Wickedness ana practice na Igbo. Okare. Okwa ndị mmadụ nwere accident n'ọba. Ụfọdụ nwụrụ anwụ. Ndị nke ọzọ dị ndụ. But because now ndị na-arụ ọrụ ndị akodo ndị na-arụ ọrụ gọọmenti, ndị nke na-eku ọnwụ ka ha sisi nwụ maka na ha nwụrụ at the spot. Ọkwa ndị a na-achụ ha bịakwa ebe a bịa pigbuo ha. Wickedness. So what am I saying? Because they were going to kudo somebody somewhere. Ndị mụrụ ya a na-eche na ọ na-agba mbọ. Mami ya na-enwe hope. Ụmụnne ya a na-echukwu bie. Mana famaro na onwe ihe ọ na-agabiga ebe ọ nọ. Famaro na isi bụ ntị ya bụ ọfịa. Ndị a na-enwe eji na-enwere hope amaro na n'ifi na-ewere ntu kupado somewhere kwuo okwu kpa afịa that things are not moving.
But I want you to remember, just remember this always, that I told you that before the end of this year, there are so many of you, because if you can remember, towards the end of last year, towards the end of December, a moon appeared with a star. Somebody was saying, no, so interpretation, moon, na stars can name it. Say, fine. It is not easy. Open interpretation. How many of us knew na that is that day was I not the person that saw it and knew the meaning? Waiting on a Friday night. Unfortunately, so many people did not listen to us. Saturday hajebu rice asobu iyeni na ungwalge okwa mele. Number 2 thing ungwakwalge buna agenwe a lot of killings. Mwesu mabobia indi neme hook up habakwa no. You can go and watch the video again. Iyendi a unkulu game okwa na eme ihe. Iweki mamado ne ejigo mmadi be ha bugolu since January till now. Obro ndi nwolo nwuji ka no ndi mmadi be ha bugolu. Obokwa with poison knowing anuku na afi anya. So if you say I'm interpreting moon and stars, fine, it's good. So if you can remember this, the moon towards the end of last year, so many families now again with great men and women rising. Again with great men and women rising from so many families this January, this year 2025. And what I am telling you, no demon can stop it. In the name of Jesus Christ. And I want you to make a decree now. Say, in the name of Jesus Christ, no demon can stop me from rising. Say it again. In the name of Jesus Christ, no demon can stop me from rising. You can say it with authority. In the name of Jesus Christ, no demon shall stop me from rising. You can write it in the comment section. In the name of Jesus Christ, no demon shall stop me from rising. He got no labor and name a big boy. So many of us are no labor and name a big boy. Even on Facebook, Hana Bamba Neko, Nebaka, Manisoluha Lueuna, if an Sobudi. Isoluha Lueba has to put that. Imano where he hachi. Mananeko, big boys Nilo, big girls Nilo, what he hachi. But I'm telling you that there are families they represented here. Nothing can stop Adiroko Bumadu from rising from that family. Omuna gwaga from be from Mononya, Ngwago ku chetalaga from him, show me no be young waggy there na kuko. There na kuko. No demon, no power of darkness will be able to stop this. And I may make this decree. But the first day of the new moon. Be about the first moon of the year. Make this decree today, but the first day of the new moon, that no demon, no power of darkness will stop a great man from rising from your family. Agenweli Joseph. Is it not Joseph? Manafu efulu ejideta ngurana Joseph nke family gi we weluntu otua kudi ofu ebe lezinu na aga emem iwefuza no onya bu Joseph ezinu no kwesi iweta ife na the family ebulu target anyanwa piatue weluntu kopadi ofu ebe women at the entire family na struggle. Struggling. You are watching me. You know if it is what is happening in your family. Everybody is struggling. But when Isaiah chapter 22 verse 25. Na ntunine onye ilo wolo jekudo ebe ezinu no gisi nwere hope. Na ntu aga hapo no no dia. If we never near, share the broadcast. I don't need to remind you to share the broadcast because you need it again and again. You can need DJ for 4 days.
now ntu a ga-apụ n'ọnọdụ ya. Ntu ahụ onye ilo ji wee kudo business go ofu ebe ga-apụ n'ọnọdụ ya. Ntu ahụ onye ilo ji wee kudo marriage go ofu ebe ga-apụ n'ọnọdụ ya. Ntu ahụ onye ilo ji wee kudo akpa nwa mmadụ ofu ebe ga-apụ n'ọnọdụ ya. Ntu ahụ onye ilo ji wee kuchie eji wee nwee everlasting door. I am talking about everlasting door nke tagolu nchala. Nke emegolu ka ọ bụrụ ife ji mala ezinụlọ anọ nwere dị ka ụdị mmadụ ọbụla si afụ light na the family. Your father struggle gide na your father could not make it, and it is your turn again. Ewe na anya owe na onwere do na make here. Be it far from me. Na nga abata na ezinụlọ na ga amụọ m na ezinụlọ ndị ogbenye. Ebigide m na ezinụlọ abichakwa nwa ka ogbenye. Rapụkwa ezinụlọ ka ọ bụrụkwa ezinụlọ ndị ogbenye. That means you are created to solve a problem. Let me tell you, you are created to solve a problem. Share them the broadcast also. That family, you will be the light and you will shine. Onye bụ Joseph ezinụlọ nya bụ onye Chineke chọrọ isi n'aka ebu n'ezinụlọ ahụ enu. Enwetara na onye a welu ntuku dị ofu ebe nsogbu adigo. Every other member of the family gonna struggle. Oburo gị nwa ji the star of the family. So he gonna struggling. Maka na onye ji star akụdori somewhere. And don't be surprised. Na ndị a na-arụ ọrụ anyị na-amakwana a na-ejikwa n'anya ma ọ kachala acha ma na ezinụlọ anọ ọnya akụchie. Ikekwe ihe ji akụchie bụ ka e wee megide nne ka nwaanyị zụrụ ụmụ wee ka na-azụ ụmụ. Iyota ife nkwu ife a nwaanyị zụgidere ụmụaka ruo mgbe ụmụ ya ga-enyebezi ya nri ọ ka na-enyekwa ha nri maka gịnị? Ntu bụ stagnation. Akpọ ya kpam ọkwụrụzi ebe a jebe mba naba mba ewesizie Nigeria na-esendiri ya ego ebe o jebere obodo oyibo. Iwe dị 25 years mmagi ka na-enye gị nni. Iwe dị 30 years ka na-ezi mmagi nya bitelu gị ego na meeting. Ntu ewesịrị ya abụrụgo everlasting door. Maọbụ mmadụ kpọchirie maọbụ mmụọ kpọchirie maọbụ alụsị efelu mgbe ochie na ezinụlọ ọrụ na-agba ụgwọ kpọchirie. I don't care. Ofu ihe ka mma bụ na okwu Chineke kwuo na n'ụbọchị mbụ nke ọnwa ọfụ bụ taa. Otu atata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ. Okwu Chineke si na ntu a n'ụzọ a ga-emepelele. So ọbụgo na fe welgo ntu kuchie ụzọ a gbachie esi na ihe a bụ everlasting door na ọma mmepezi emepe na family a. Asị ụzọ a ga-emepelele because God has spoken. Kama okwu Chineke na-agaghị abịa na mmezu enigwe n'ụwa gabiga. Ọnụ ụzọ dị mma family a ga-emepelele. In the name of Jesus Christ. Declare yourself unstoppable. Declare yourself unstoppable. Onwe yam ga-agwa gị now. O nwere ike wute gị. I have said it before. I want to remind you again. Now the graveyard jupụtara na men and women who were born to be great. They lived and died without achieving greatness for one day. I don't know if you get it. Ndị a bụ ndị ame ka ha bụrụ ndị bụ oke mmadụ, eze mmadụ na family fa. But unfortunately, n'ifu na onye ile ewelugo ntu kụpadi ofu ebe. Oh my God. Unfortunately, n'ifu na onye ilo ewelugo ntu kụpadi onye ahụ ofu ebe. Wee mee jebe adị mma na ba adị mma. Ị na-awọchizi onye ahụ obigide ndụ bisi ya nwụọ. Eburu nya na greatness ahụ Chineke tinye n'ime ya jenia. And that greatness will be buried with him because it never manifested for one day. Bible says ihe niile ekele na echi mpụta ihe nke ndị si na ha bụ ụmụ Chineke. Mango dị be gị na amị mango ị na-ata.
orange na mi orange na alacha ọkụkọ dịbe gị na-amụ nwa ị na-eri ọkụkọ mana ihe niile ekele eke na-ajụsị gị nwa kemgbe ị ga-ebido ime mkpụrụ nke gị ihe niile ekele eke na-echere mpụta ihe nke ndị si na ha bụ ụmụ Chineke broda ị ka bụkwa nwa kemgbe ị ga-ebido imepụta mkpụrụ nke gị ana m ekpe ekpere n'isi gị ma ọ bụ n'isi onye ezinụlọ gị kwụ ofu ebe for a long time. Pịara m aka na share button, pịara m aka na share button biko. Ịpịa aka na share button, o nwere ike favor nwanne gị ma ọ bụ onye ezinụlọ gị nọ somewhere. Ana m ekpe ekpere n'isi onye nke gị ma ọ bụ onye ezinụlọ gị ma ọ bụ gị nwa n'isi onwe gị. Tata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ bụ ọnwa mbụ n'arọ 2025. That day Chineke si n'olu n'ụbọchị mbụ nke ọnwa ọfụ n'ụzọ ga-emepe. Mgbe jide ntu a n'aka wee na-ekwu okwu n'isi gị ma ọ bụ n'isi onye ezinụlọ gị ọbụla na mmadụ ọbụla akwụbala ofu ebe na ezinụlọ gị na ntu ahụ eji kwụba ofu ebe ga-adapụ naanị. Ntu ahụ eji kwụba mmadụ ahụ ofu ebe dị force si ebe Chineke nọ bịa na-epropụ ntu a na-eme ka ọ dapụ naanị. Na onye ahụ akwụbala ofu ebe for a long time ga-ebido gawa agawa. Onye akwụbala ofu ebe for a long time ga-ebido gawa agawa. Ọ ga-ebido gawa agawa. Onye akwesịrị ka onye bego nni ya nni. Onye akwesịrị ka by now ka ọ bụ na provide bego for the family. O wepụkwasị na aka na-enye ya nwa nni. Ụzọ ya ga-emepe. Ana na-agwa gị na ọ ga-eme. At the end of this, I'll give you the instruction. Iwere honey, na salt. Were Bible backup. Enyego m Bible backup honey. Enyego m nke salt. No. Onye nwere ebe ọ dị na Bible depụtara m ya ọsịsọ. Ọ mụ kụziri gị ya. Mana ihe nji ama ma na-aghọtakwa ihe m na-akụzi bụ nkụzi eju ajụjụ. Ịgwakwa m ihe a nkụziri gị. Kedu ebe ọ dị na Bible? Kedu Bible backup anyị na-eji use salt? The men of the city said unto Elisha, ị na-anya anyị ihe chere ife na-agala anyị ọfụma. The situation is pleasant n'anya mmadụ. You would think that all is well with us. But isola anyị na-anaba anyị, ị ga-afụ na onwekwa ihe anyị chi. Elisha wesịra, okay, ọ bụrụ na chọkọ ọnọdụ unu dị mma, wetara m ọkwa ọhụụ, tinyekwanụ nnu n'ime ya. Ewetara ya ọkwa etinyere nnu. O jee n'ebe mmiri ha si asụpụta, wetụba nnu na mmiri a wee si otu a ka Jehova sịrị. Emewo nka mmiri a bụrụ ihe inye ezi ndụ. N'ọnọdụ ọjọọ niile a na-ahụta n'ezinụlọ gị ama adịkwa ọzọ n'ime ezinụlọ gị. Onye m ji bịa taa. N'ọnọdụ ọjọọ niile a na-ahụta bụ n'ime ezinụlọ gị ama adịkwa ọzọ n'ime your family. Give me time. In the mighty name of Jesus Christ. Owe olu nnutu ya na mmiri a. Fasi ala adịghị ekwe ka ihe ka aka. That is, na ala anyị adịghị ekwe ka ihe ka aka. Na ọnwụ ihe mee na ala anyị mgbe ochie na-eme na ihe anyị na-eme ada aga. Amarụ mmadụ one ka na-esonye na this ministration. Na ọnwụ ihe mee na ala anyị mgbe ochie mee na ihe anyị na-eme ada aga. Owosi wetara m ọkwa ọgwụ tinyekwanụ n'ime ya. Now, somebody is Iwuchukwu Eloka has written it. 2 Kings chapter 2 verse 19 to 22. Na ndị nwe na klaasị a dị egwu. Yes, o gosi m ihe nna akụzi nwe ndị na-epiki edebe, nwekwa ndị na-anụ ya ọ na-agafe na ntị. And otu isi epike na ka ị ga na-etinye into practice, ka ị ga na-enwe testimonies. These are the things ọ ga-abịa ịmalụchasị ya. Mmadụ ọbụla ama ogbusi isi na ya na-ekpere gị ekpere na-anapụ gị ego. These are the things ọ ga-abịa ịmalụchasị ya. Ị gaghị need any eze nwaanyị, ị gaghị need any dibia, ị gaghị need any prophet in your life. You that young. These are the things ọ ga-abịa ịmalụsị ya. You will not need a dibia in your life. You will not need a prophet in your life. You will not need an eze nwaanyị in your life. Because these are the things ịmalụgo that kita, even if na Facebook kwụsịrị, ịmalụgo how to handle new moon. Ịmalụgo ihe ị ga na-eme ma ọnwa ọfụ pụta. Ọnwa ọfụ pụtara na iweta honey gị, weta nnu,
On that first day of the new moon, ikpeche ekpere iwere obele nnu tintintinti small tinye na mmiri ji awụ arụ kwuo okwu. Gụọ 2 Kings chapter 2 verse 19 to 22. Kwubi okwu dị na ya, because na Bible agwago gị na ọnwụ na ndụ dị ile n'aka. Speak out. Agba na nkịtị, maka na onye gba nkịtị chi ya agba nkịtị. Ị ga-ewere honey lacha before ekwubu okwu a. Maka na 1 Samuel chapter 14 verse 27. Onye na-akpọ Jonathan sị na nna m ha emekpugo ala. My father mela ncha n'oge nke ya. Anyị na-atazi afọ ya. O wesi na ya were obere mmanụ aṅụ metụ n'ili ya wee fụba ọdị mma ozugbo. So mgbe anyị betu mmanụ aṅụ a n'ile gị, ọ na-atọ gị n'ọnụ, ị na-etiezi nnu na mmiri a, ị na-ekwubi okwu. Ọ bụ na dịka m na-eji mmiri asa arụ, ihe dị otu a ka m achọrọzi na ndụ m ọzọ. Expo na-ebunye gị abụrụ expo ụmụazị. Expo na-ebunye gị bụ ka onye amụma ọbụla na-adebe gị seed, na-adebe gị tithe. Expo na-ebunye gị bụ ka ịkwụdebe ụgwọ consultation wee man of God ọbụla. Expo na-ebunye gị bụ ka mmadụ ọbụla arịsị gị weta ego ka ekpele gị ekpele ma ọ weta ego ka arụ ọrụ gị ọrụ. Nnukwu ọrụ ka ị na-aba na nke a. Ifu nke ọnwa testimonies ga-adị. O nwekwa ndị na-abụ fafụ mfasị pastor new moon. Ka m bụrụ pastor new moon. Mana eji m testimony ijiri ya ị na-eme ọnụ. Eji m testimonies, eji m evidence, ọtụtụ evidence. So what am I bringing in? Iwuzi obele nnu ati na mmiri a wee saa arụ. Mgbe afọ ị na-asa arụ bụrụ ọnụ gị ahụ emechikwa na-emechi. Asọkwa nkịtị be mkpu ka ndị ya adịnụ ya. But kwube okwu n'okwu ife mmụọ ka ị na-eme. Ị na-emegide mmadụ isi onwe ka ị na-azọ. Ị na-ediri aka na-asụ ụchụ. You don't need aka na-asụ ụchụ. Because what I am teaching you now is for you to be yourself and stand on your own. Kushi ike na-ekwe gị n'ihe mmụọ ị na-azọ onwe gị. Mmadụ nwere gasị gị weta 20,000 ma weta 100,000 ma weta 5 million. Ị ma agba kaadị, ị ma agba consultation for anybody. Ịsacha arụ gị. Anointi onwe gị n'obi ọcha. Jebere onwe gị. Jee business ka ịbata ka ịfụ ihe dị iche. Mee ya ụbọchị mbụ nke ọnwa ọfụ, mee ya ụbọchị nke ịbụọ, mee ya ụbọchị nke ịtọ, mee ya ụbọchị nke ịnọ kuchie. Ọ bụ na ị nwetara vidiyo n'oge, ọ bụ na ị mara n'oge, ọ bụ na first day agago, mezie ya second day, third day, 4 times kwụsị mechie. Ọ bụgo na 3 days agago after the new moon, mezie ya once, bụ the last one 4 days, mechie ya. Then ọgwụkwa na onwe ka ị ga-esi chọ ka anyị nyere gị aka na ekpere, ị ga-edere m ozi na WhatsApp. Ndị na-akpọ m na phone hụ na aghọtara ife mmụ na ije na-eje, kpọrọ m, dere m ozi na WhatsApp, hapụ ịkpọ m akpọ. Then ndị degolo ozi vanotegolo aka, unu ewe n'iwe. Jee na that WhatsApp, jee dere m ozi ọzọ, dere m ozi ahụ it send before, send ya rekwa ya again. That unreplied message, repeat that message again, please. Ịma na ihe anyị na-eme adịrị izi. Some of us na-ana ego wee na-eme ya. Anyị nwa ada na ndị mmadụ ego. Anyị na-eme ya n'ozi Chineke ka anyị na-eje. Somebody be under the WhatsApp number, ebe de my WhatsApp number, na ajụkwa m WhatsApp number. Then WhatsApp number m ka na-edere gị ebe a. Na Ifeanyị Ononye is writing my WhatsApp number 07051202988. Ndị otu anyị nche na anyị niile na-eme otu anyị si emekọta free of charge.
Because okwu Chineke si freely you give, freely you receive, freely you receive, freely you give. Jesus no onwe dolo anya gara ntị sị unu anakwana mmadụ ego ọbụla. Onye ka obi ji wee gbawa m mgbe m ji wee chọpụta na ma ọmị anyị Prophetess nke anọ n'Enugu na-ebukwa mma na Facebook na ihe o ji afụ ndị mmadụ bụ 50,000 naira. Asị m ya nwaanyị achagharịkwa Chineke akpọ ọgọ ọkụ. If you can see trust this woman love her ministry. Otu si akụzi ihe tụmadụ ọ na-akụzi ihe gbasara marriage, ihe ọ na-akụzi gbasara families. Nne-efolo kwa na-eche na onye ozi Chineke ka nne-efolo. Amara no a business monger, a charlatan. Because onye ọbụla na ndị mmadụ ego ka o ekpere bụ a thief, a criminal. That woman is a criminal. Ifelo onwe m na-eme m na ma amara dosi esi mgbe na-efolo ya. Nse ndị onye mbụ ọ bụla eziokwu. Nse another person ngwaje godu ọ bụkwa eziokwu. The third person jekwa ọ bụrụ the same thing 50,000 naira mama. So idere mozi na WhatsApp biko na-enwere m ndidi. Na-enwere m ndidi. Na otu a ka esi kpuri ojue anyị na-ayozi Chukwu amara wee na-aga. Anya da larụla abalị. Idozi nwee ndidi. I'm coming ndidi 1 week or more, but please nwee ndidi, I'm coming. And you will not be happy. Ma nwere message gị nye PA ma admin to be replying you. You will not be happy. So achọrọ m otu a. Achọrọ m ka anyị gbatuo ka anyị niile yere. Ka m nwee ike serve God and humanity without demanding any money from anybody, to the glory of God. And then say kosi awunyem testimonies. In Africa testimonies. Ne kosi ekpo batala testimonies njo na ase ekpere. And I'm not gas again one. Time. I'm not gas again one. So this talk about the first day of the new moon. Nke mbụ dịka m kwubiri ya ndị niile akwụgbara ofu ebe ihe niile ha na-emekwu ofu ebe stagnation dị n'ụzọ ha ha aga ya eto ya ebe ha kwụ ka ha kwụ. My prayer for you today in the mighty name of Jesus Christ, begin to progress. Let there be progress in your life, in your business and in your family, in the mighty name of Jesus Christ. Nke bua ndị niile kwesịgoro inye nne mụrụ ha nni, ndị niile kwesịgoro imepụtaba ihe a na-afụ anya ọgbọ ga-emepụtaba gị ihe a na-afụ anya, mana gị nwa aka ga-akụtara ụtara, aka ga-akụtara ofe nni. By now ị kwesịgo ka ị na-ebunatara nne gị akpa rice, but unfortunately that woman ka na-enyekwa gị nni at your age. Today ana m ekwubi okwu si ntu ọbụna eji wee kudogo ofu ebe ka ọ pụọ na ọnọdụ ya. Ishare m video ya nwa nwanne gị a nwee ike mfu the video ọbarịa olu. Share the video that your friend may see this video ọbarịa olu. Ntu ahụ eji kudogo ofu ebe stagnation ọgbọ ga na-emove ikwulu ofu ebe. Today be the first day of the new moon. I speak freedom into your life. Can't you upon on dia? Diko okwu Chineke sikwu na Isaiah chapter 22 verse 23. In the mighty name of Jesus. Nke ito. Sister na-emelu ndị mmadụ ashebi. Na-ejele onye agbamukwu jele onye agbamakwụkwọ. Ọgbọ ga na-apụ. Marụkwa na nwaanyị ọbụla a na-emere ego n'isi ya jebiribe nwoke anụbekwa di o. Ọkwa high purchase ka ọ na-agba. Nwaanyị ọbụla jebiribe nwoke na-atụ ime na-amụ nwa mana emebe ego n'isi gị anụbego otu esi anụ nwaanyị. You are not supposed to be here. You are not supposed to be here. Jegodu je ka anụ ogo otu esi anụ nwaanyị, or you go back to your father's house. But I speak to every sister. The celebration, the kind of celebration I get with this year 2025 for Gadiegu. Sister, wherever you are, Oboga Nubagodi, Ineja Shebi,
ndị na-akwụkwọ bụ ụmụazị secondary school a chọrọ ịdị 20 years wee nụ di. Ọ bụkwa ndị achọrọ ịdị 21 22 bịa nụ di, n'ọkwa ndị lugoro ịnụ di. Maka ndị aka na-apụta apụta na ha amacha ha na-arụ ha amarọ na onye were ụtụtụ rie nri abalị ya elue n'abalị obulu ọnụ. Onye were ụtụtụ rie nri abalị olue n'abalị onye ahụ ebulu ọnụ. So I pray for that sister wherever you are. Ihe ọbụla eji kudo gị be nna gị, ntu ọbụla eji kudo gị be nna gị wara ụgbọ gị na-abazi be di ha, ntu a ga-esi n'ọnọdụ ya dapụta dịka tata bụ ụbọchị mbụ nke ọnwa ọfụ, the first day of the new moon and the first moon for the year. I speak liberation into your life in the name of Jesus Christ. Nke no, number 4. Onye foundation ya, onye amunye n'ezinụlọ nwe ka ọ dị. O wee na-achọ ka obiri n'ezinụlọ ya nwe ka ọ dị. Nwa without changing ọnọdụ ezinụlọ. I want to pray for you. Your foundation enwego ka ọ dị. Foundation ezinụlọ ebe amunye gị nwe ka ọ dị. Iwe na-achọ ka ibicha aka nka nwa, posterity will judge you. Posterity will judge you. Because you are created to solve a problem. You are created to change something in that family. I got my work at my community. I said, "I now have benefit from me. If not for anything, everyone has transformer. If not for anything, everyone village transformer. If not for anything, I never feed the widows. You are not just here. Okay, you cannot just be in that family without changing anything. Therefore, I am praying for you. Whatever there that has fastened you at a place, many where the key may because he gave me good now to be change on of the family. I pray that bondage be loosed. Then two upon on there. So that when we give what a change na your family, when we give what a na your family. In the name of Jesus Christ. Now, number 5. That family. That family, just about like that. I am praying that God will raise a Joseph from that family. I am praying that God will raise a Joseph from that family. Somebody got but another somebody will make here. Can they go na gulijiba for na? Somebody gave better light. In the name of Jesus Christ. Be part of it. Be part of number 5. But every Joseph, but the enemy has captured him already. Once your Joseph is being captured, the entire family is finished. That person, if you remember my story, let me not say much here about myself. I was captured then, but God freed me. So anybody questioning Joseph in the family, but the enemy has captured him already. Where want to autobi of on our struggles, the more I try to rise, the more something they pull you down. O change your business. O sukwele jebe business of ya. O change your location. Nyabo mo sukwele jebe new location ya. Ifo bu no na eme nworo nke na aga. O di ka ga son of bago progress. Enwe one trouble. Obido enwe 1 week one trouble. Also na problem nka bala putona bana problem also. I have come to liberate that Joseph of that family. I have come to speak liberation upon that Joseph. I speak liberation upon that Joseph. In the mighty name of Jesus. Igabo light near your family. Igabo light near your family. And no power of darkness will be able to stop you. In the mighty name of Jesus Christ. Number 6. Ebe
ebe ahụ ezinụlọ si nwee hope ịnọ somewhere ezinụlọ gị were gị nwere hope mana ha mara na ebe ahụ ịnọ na gị na ihe na-eme mwebe ka nkwu okwu n'isi gị taa si gị you will never be a disappointment to your family. Somebody please, I want you to take a little honey. This one is important. Take a little honey. Or quick your honey now. You still have your honey. Take a little honey and lick. Oh yeah. Now you have the honey on your tongue. Remember that the power and life and death is in the tongue. I want you to say, I will never be a disappointment to my family. Can you say it now? I will never be a disappointment to my family. Can you say it again? I will never be a disappointment to my family. Can you write it in the comment section? I will never be a disappointment to my family. Write it in the comment section. I will never be a disappointment to my family. May I say so? If you have not shared this broadcast, I don't know why you will not share the broadcast. I don't know why you will not share this kind of broadcast. Obolo Saga. Ogechi Njakana J Park. Ishi ayo seso. Obolo Yule Doche na Judy Austin na me. Ishi ayo seso. Odogwu bubu na nwunye gwage na ha na-eso okwu na ha je ikpe na benna ikwete shia ya ontoje bụ sị gị na aje gba alụsị ọkụ alụsị mee ya attack o weda oya flower boy na-ebugharị ya ikwete shia ya asị na Esther na mmụọ ọjọọ na-enye nsogbu na ọ na-agbama n'ime ọhịa je na-agba egwu n'ime ọhịa ene video ya akpọrọ ya je deliverance bla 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 ikwetekwana ị na-ekwetacha ha ncha na-eshi ya asị na Precious bụ a fruit seller na Precious na-ele mkpụrụ osisi untouchable web ishi ya ozugbo ikweta na you go gree that one na ihe mana a na-agwasị gị maka ọdịmma gị ha Chukwu ekwekwana ka ihe tinyere n'ime m nọrọ n'ime m nwa Chukwu ekwekwana ka ihe tinyere n'ime m nọrọ n'ime m nwa Eze ekwekwala ka ihe tinyere n'ime m nọrọ n'ime m nwa Chukwu ekwekwala ka ihe tinyere n'ime m nọrọ n'ime m nwa. Finally, I told you that there are people Chineke deposit greatness in them. Chineke deposit greatness in them. Habilite. Ka ha binizie shine as a great man, as a great woman. Ntu pa kudi ofu ebe onekwerezi. Ewelu ntu kudi ofu ebe na mmụọ onekwerezi. Okwerigide ike gwu ya ọkanka ọnwụọ. Greatness ya Chineke tinye n'imi obupụta ụwa ebe ka ọ dị. Ọ ka dị n'imi ebuluzi anya na ya jenie. Ebuluzi anya na greatness ya jenie because it manifested for one day. But I have come to pray for you. Whatever spiritual deposit that is in you, whatever God has deposited in you will not die in you. Can you say it? Whatever God has deposited in me will not die in me. Say it with your mouth. Whatever God has deposited in me will not die in me. Say it again. Whatever God has deposited in me will not die in me. Or you place it on the comment section. Whatever God has deposited in me will not die in me. Here in the comment section, whatever God has deposited in me will not die in me. Believe it and so shall it be. The B part of this, but the last, the B part of it, but niye ni nekele keneche mputi ihe nke ndị si na ha bụ ụmụ Chineke. Mango di begi na amị mkpụrụ na-echekwa gị ka imi ya mkpụrụ.
ha na-eche gị ka imepụta ihe ị bịara ụwa ime maka ihe mango a bịara ime bụ ime mkpụrụ gị nwa o nwere ihe iji maka ya bịa ụwa a. Anya ka m chọrọ ikpere gị ekpere ifuru ịnyịnya ibu a bụ Kraịst je Jerusalem. Baịbụl gwara anyị na ekedoro ya ekedo. Baịbụl gwara anyị na mmadụ anọkwasịbeghị n'elu ya before. I'm talking about ịnyịnya ibu bụ Kraịst je Jerusalem. Baịbụl gwara anyị na ekedoro ya ekedo. And Baịbụl gwara anyị na mmadụ anọkwasịbeghị n'elu ya before. Nya obube mmadụ before. Mana afọ ya bụ ịnyịnya ibu. Ịnyịnya bịara ibu mmadụ. Mana obube mmadụ na ndụ ya niile. The question weburu otolugo ibu mmadụ. Nya otolugo ịlụ ihe ahụ ọ bịara ụwa ịlụ. Ọ bụ na nsị ya bụ ka o si bụ nwe Kraịst mgbe eji etọpụ ya ebe ekedoro ya. Ka igwefu na otolugo ịlụ ihe ahụ ọ bịara ụwa ịlụ. Mana ọ darịa maka na ekedoro ya somewhere. Achọrọ m ka m kpere gị ekpere ebe ahụ ekedoro gị nwa maọbụ onye ezinụlọ gị. In the name of Jesus Christ, ana m atọrọpụ gị. Okwu ọnụ ka eji eke mmadụ agbụ, okwu ọnụ ka eji atọ mmadụ agbụ. Okwu ọnụ ka eji kedo biznes gị, okwu ọnụ ka eji kee marriage gị, okwu ọnụ ka eji kee nwa gị, okwu ọnụ ka eji kee nwanne gị, okwu ọnụ ka m ji atọrọpụ gị. Asị m ka onye ezinụlọ gị ahụ ekere agbụ pụọ n'agbụ taa, ka aka kere agbụ banyezie n'agbụ. Asị m ka onye ezinụlọ gị ahụ ekere agbụ pụọ n'agbụ taa, ka aka kere agbụ banyezie n'agbụ. Ka m kwuo ya nke ikpeazụ, ka onye ezinụlọ gị ọbụla ekere agbụ pụọ n'agbụ taa, ka aka kere ya agbụ banyezie n'agbụ. Ka ọnụ ụzọ dị mma gị meghee taa, ka ọnụ ụzọ ọganiru gị meghee taa, ka ọnụ ụzọ dị mma ezinụlọ gị meghee taa. In the mighty name of Jesus Christ, amen. Don't forget, iwere obere nnu na ntị ịchọ ime na midnight, ka ịchọkwa ime n'ụzọ ụtụtụ echi tupu ife apụtasịa. Ejekwana kulu ngazi nnu, ọkwa nwansim nnu, tinye na mmiri wee kpee ekpere war. But before then, ị ga-ewere honey. Honey bụ 1 Samuel, ebe ị ga-agụ maka honey, 1 Samuel chapter 14, 27 and 29. Ebe ị ga-agụ maka nnu, 2 Kings chapter 2 verse 19 to 22. Iwe tinye nnu na mmiri, iwe na-ekpezi, achọrọzi m ihe dị otu a na ndụ m ọzọ from today. Dịka nna asa ana m asachapụ ya ọnọdụ ọjọọ dị otu a, ana m asị ka ọnụ ụzọ mmeghe ka ihe ọma mebe. Ikwu ihe ị na-achọrọzi, ikwuzie ihe ịchọ ka o bido mebe na ndụ gị. Ọkwa ya bụ the secret. And ya bụ assignment na-enye gị. Ọ bụzie na ọ ga-ekwe gị mee for these 4 days, fast from 4 p.m. to 6 the next morning. Ịnụrụ ya ọfụma ka m mee ka ịnụ ya ọfụma. For these 4 days, do fasting and prayers from 6 nke mgbede welu na 6 nke ụtụtụ echi ya. Ọ bụrụ mistake, evening to morning, 6 p.m. to 6 a.m. for these 4 days. And I pray that God Almighty will show you love and your prayers are answered. Don't forget my WhatsApp number, and don't give anybody money for whatever in my name. We don't demand for money. We don't demand for consultation. We don't demand for tithe. We don't demand for seed sowing. We don't demand for money. The only thing I know about Thanksgiving, Chineke si n'aka m gozie gị change ọnọdụ gị bịa kene ekene. Afa m bụ Ephraim Ononye. The WhatsApp number bụ 070 51 20 29 88. Na ya na comment section, na ya anede ya na comment section by Ifeanyi Ononye now. The WhatsApp number on the comment section now. Biko, ihe nyo gị bụ ka ị na-edere message ede akpọkwana m akpọ. God bless you. I pray to come here. I wish to come your way soon again to speak blessings of God upon your life. Na nchịkọta m before m pụọ, cheta na ọnwa na-apụta 13 times in the year, and nke a bụ nke mbụ. Ọ bụ na omenala Igbo anyị ga na-asị onwe anyị Happy New Year kịta, mana Romans calendar mee ka anyị were January 1 wee mere New Year Day. But na our ancestors ejiro calendar ndị Rome wee mee. Our ancestors use anyanwụ na ọnwa ka ha ji ama ihe na-akụ. Ọ bụ na o nwere okenye nọ bụ unu ọ n'anya na ndo n'anya na anyanwụ ọ gwaghị ihe na-akụ, simple. So onye bụ calendar nke ha use n'oge nke ha, and this is the beginning of their year. Taa kwesịrị ịbụ their New Year Day. So Happy New Year to all ndị omenala ibe m.
this time. May God bless all of you. I love you. Please make sure you share our broadcast. And on Sunday, if you are within Onitsha, Anambra State, on Sunday, I have a very special program. I'm going to anoint your feet. As I'm going on January 1, but I'm going to anoint that feet on Sunday. So if you are within Onitsha, Anambra State, if you have someone within Onitsha, Anambra State, make onye nke gị no within Onitsha, Anambra State. Onitsha na-ekwu bụ Mogidi, Mampo, Mobosi, Oba, bife niile na-eme, Deno, Kija, Nnewi, Asaba, Oka, Umuoji, and so on, Anambra and Delta State. May God bless all of us. Don't forget to share this broadcast.